nwe m na ndị nwe anyị abịala ọzọ unu ma ka anyị si eme unu ma ka anyị si eme normal level unu abịala ebe anyị na-agba unu nke bụ eziokwu ọ bụ na ị mara ịgba maka nwanne ju kwesị Agaracha must come back to Ali Igbo nne ju kwesị sweet melanin testimony ezigbo ngabasị si n'ugwu ruo na ndịda eziokwu banyere ihe ka taa ka ghara ịgafe a nke taa ịmara ihe a na-eme asị o nwere mgbe anyị gara ebe anyị bịara ebe a mgbe anyị na-ekwu okwu bifo esi na alụrụ di na mba ọhịa ka anyị na-ekwu taa isi na ịlụ di na mba ịlụrụ nwaanyị na mba ka ọghọm dị ya ka uru dị ya tupu anyị ebido because ime onwe ndị ga-aja ọsụbido ha na-awọnda ndị akwa ndị ole onye wu these three musketeers do here so aha m wụ Mrs. Dera Duru ụfọdụ ụmụ unu ma as Miss V. Ọ dị gị mkpa nwanne kpọọ ọnụ m Chinwe onwe mana ike adịghị ike nkọwata adịghị o tinyere Mrs. What is happening? Mrs. I belong to Jesus. Aha m Chinwe please yeah aha m bụkwanụ Ada. Okay. Some days even Mrs. Enwere m alias wona Ada. Mrs. Adora Nwankwo. Alias Ada. All right. Una weli wa magachota Ada ma chota alias. Before anyị emecha ya na-eme na anyị ma chota alias. Ịlụkwu di n'ama. Unu si na alụrụ m di na mba ahụ m onye ụmụahịa unu ga-enwe ntị ahụ m onye ụmụahịa lụọ di na Anambra Oraifite Anambra asị na alụrụ m di na mba mlụzi ahụ na m lụziri onye French ya bụrụ gị mba ọ lụrụ di na mba ofesi oke ọwụ na lụrụ onye Edo cherenụ ọwụ na lụrụ onye Edo ọ bụrụ gị lụrụ di na mba Edo na ịnụkwa so ọwụ na alụrụ m onye Igbo to ọwụ onye mụ na ya nọ na from the same state is this categorized as mba na-asị ịma ndị Igbo otu anyị si eme ihe ọbụla mba ịmago nna asị na ịnụgodi di ajumin m bịa ugbu a ọ dị n'Imo steeti anyị asị n'ịlụ di na mba ọkwa ashị mụ bi otu ahụ na Enugu bụkwa the same state mụ lụrụ di na Enugu asị nụrụ na mba so hapụ di na mba mmadụ ịlụ di na mba ịlụrụ onye Yoruba onye Igbo lụọ onye Yoruba ma ọ lụọ onye Hausa ọ lụọ onye French onye United States mba ka wee ezigbote mba mana cherekwa ka m jugodinu ka si elu di na mba ị ga lụọ di na mba nga mụnwa here prayer point nne m mgbe ka na-agba agbọ a sị na mma alụ Spanish amaghị m ihe why but I decided that na mgbe ebe gọle nyere m ụmụ m English names even mgbe a na-eme ihe ka a na-akpọ cyber cafe emeghere m email address Cordobak Escalante nwanne ahụrụ m ndị Spanish lụọ ma galụ onye mba galụ onye mba anyway mba niile mba ofesi maka na ọ chọrọ ịlụ onye Spanish nwere ike so onye US ị ga-alụ onye mba lekwe expensive millennial Z nne m iwe wego amara moto shi tinji dapụ m na ntị Chineke gị na-efishi kpakakpaka ị na-efishi kpakakpaka ndị ihe amụ ndị iro ndị mba biko na ule were iwe so ihe m jụgawo mba na-awụ mba ofesi ka ọwụ mba ị ga-alụ onye Yoruba onye m jụga gị ị ga-alụ onye Hausa ị ga-alụ amaghị m ma lụọ onye Hausa maka na ịlụ ọlụ already mba ọ bụrụ ya ịma ị na-eme ihe ị ga na-ene omenala gị na omenala ndị a ihe ihe edinwu akwụghọtara so amaghị m ma lụọ onye Yoruba ma lụọ onye Hausa mana ọ dipendịrị otu mụ na onye ahụ si wee ma ọ bụrụ na mụ na gị na-akpa ọ bụrụ na anyị akpachago abịazie nne anya m sị onye achọkwa n'elu ma mmanụ ya nne anya ma mmanụ gị
mana onwe ihe dịka ịnụ onye gị na ya na-asụkọ ofu asụsụ onye ghọtara omenala gị na ya because o nwere ike ịga ebe ahụ idize ka onye mba a na-amụ asụsụ English. Ain't nobody have time for that. Okay, honestly, before I'm not the only Yoruba pa. The only problem I see a man who only that doesn't have the same faith with me. That's the only thing we are saying. That is the only problem. Man, I always quite in Katina State. Nwa mana in the point igwala m tunde na kunle mụ na gị ihe ọbụla ọ ga-awụ hello hi how are you because nwa ihe m chọwụ na bem nnu na bem ama m na ọdịchakwa mma o mana otu m si chọọ ya nnu na bem mụ na di m na makpakarị anyị na-ekwu ihe anyị ga-anụ ụmụnne ya bịa na-ekwu ha ekwu ya n'English manụ ekwu ya n'asụsụ mmanụ ịghọta achọghị m nụrụ nga m nọ mmadụ na-ekwu okwu m na-eche gị okwu gbasara m ọ gbasa m ịghọta so I feel na before mmadụ alụọ di na mba ị ga-ajụkwa onwe gị inwekwa the patience imeghe dị n'ime ya inwekwa the patience n'ime di because ihe dị n'ime ya dịka ominimius akụkọ ihe mere onye mma ọ nọ dị na mba mba bụrụ ebe because mba definition mba dị karịa okay so di ya mara asụ Igbo ya na asụ Igbo o wee mụọ nwa mme ya bịa ọmụgwọ mmadụ ya bịa ọmụgwọ subiri ya ka m na-agwa n'oge unu chee ka okwu wee land ya mme ya bịa ọmụgwọ mmadụ ya bịa ọmụgwọ maka ha amụọ nwa na be hawa na-abịa ọmụgwọ ha na-asị chetu onye nke abịa hawa chọrọ ịbịa fụkwa nwa ha chọrọ ịbịa nete nwa then gịwa bụ ya bụ nwaanyị bụ onye Igbo mme ya bịa nete nwa akwụghọta anụ mme ya ịmaala onye okenye ị na-agwa ekwe ga na-agwa ya n'Igbo ị ga na-ekwu ya n'Igbo akwụghọtara so ha na-asụ Igbo mma onye nke eche na eji akọ akụkọ akwụghọtara onye nke ha wa na-asụzi nke ha ndị nke eche na-eji ha na-akọ akụkọ na ihe kwesịrị ịbụ ihe kwesịrị ịbụ ihe ọma bịa pụwa ụka ihe socha bute ha bụ na onye ha kpọsara n'ụlọ na-enyere ha aka elete nwa ha bịazie nke ọzọ bịa ọjụọ onye nka ka ihe ndị a kwuru ịlụ di ọghọm nọ n'ilu di na mba ọ ya bụ ekwepụ ihe a na-asụsụ nri ha kwanụ you can adapt na ọ dịka no chere ọ dịka nchere ọ chere ugbu a nsị gị ugbu a na ngwa anya gị bịa ka anyị gaa Australia gaa nọ holiday 2 months ị ga-agwa m na ị ga-ebugharị buru egusi buru ọgbọnọ ị ga-eri for 2 weeks ị ga-ebu for 2 months ọkwa ihe asụkwa na exposure ị na-eme travel chere ihe ji tabụ ihe ndị ọzọ ji ka ngwa gị onye ọbụla mma m mana mme travel ọ na-agafekwa chips na chicken enweghị ike ịnwa nri ọzọ ọ dịghị possible onye a na-ekwu sushi mba hapụ ka sushi nke sushi ahụ esoro ọta m n'ugbu a na inye m amala na-ewe I cannot ahụbeghị m onwe m iri ya ịghọta my point so ụdịrị ihe dị ka m mana aga m alụ onye mba because enedi m ishiri di m nri ahụ ekwesịkwa m iri dị nri but onwe onye ọzọ onye dị ka gị na-enwe ike ịlụ so ọ dị ọwụ everybody ga-alụ onye for me nri ahụ ka cause problem because onwe ebe edere ya na ihe ị na-eri ka m ga-eri onye ga-esi ịnụkwanụ onye na-amaghị esi nri ka ekunu ya esi ugbu a even alụrụ m onye Igbo na di ma na-eri ihe ọbụla na-alụ
Oh, okay. But like do you understand? So anytime now, I'm she something else that's dim geriu. Package. You understand? No, that's the compromise you need. Yes, because all that now, onye Yoruba can lo now, onye Hausa can lo. Ma be even towards in Kafa. You dey ahumana bata here. Yes. I'll tell you, they don't be with you as you go on. Give me because onye enyi gị anyị na-ekwu ka onye anyị ma na anyị na-ekwu sị ọ mụrụ nwa nne ya abịa nne ke ya abịa nne di ya abịa ọ bụ ịkọwatasị oke lekwe ihe anyị na-eme otu anyị si ebe lekwe otu n'uche eme olee otu anyị ga-esi eme ya ngwa bịanụ first 1 month after 1 month la onye nke abịa ịghọtara mana onye kọwara otu ahụ owewiwe na gịnị mere nwatakịrị ọ na-agba ọsọ dị iche iche onye ya akọwa ya aghọta akwụghọtara onye ya akọwa oke ya sị mma nke gị eme otu mma onye nke o nwere ike gị nwa maka ịma mma gị ịma ihe mma gị ga-emenwu nwere ike isi ọ bụrụ na onye nke a na ọ bụrụ na mmadụ gị ịma ma mmadụ gị ị ga-relax nwu hapụ ya ka o lee gị ọmụgwọ ha chelo ọmụgwọ na be ha abụ otu ha chela ọmụgwọ ebe a but it's not forever but mụnwa chegwana na biko ile ọmụgwọ a ga-apụgodi na mam no digression elu mmadụ gọbara ịlụghị ọmụgwọ ọ sị na ọ wụ omenala ebe ka ha ile nwa ya ka ọ bụrụ ile gị nwa ya ọ ga-echenu na nwa ahụ totu na because really ị na-aga ịchọ okwu ile otu ị ga-esi bịa gbaga hapụ gịnị ka ahụ omenala ha ọ sọ na ịghọtahie nọ n'elu dị na mba ị ga-achị eke ịghọtahie nọ na ilu oke o nwekwa onye ọzọ mma mgbe ọ gara ịnụ di maka mgbe ọ gara ịlụ nwunye ọ gara ịlụ onye Yoruba akwụghọtara so ọ gwago mpi ya si na ọ ga-anụ onye Yoruba na onye aka ya na ọ dabara onwe onye ọzọ mba ọ na-afụkwa ụzọ ọ na-afụ ụzọ just na oyi sunshade ọ na-afụ ụzọ just na oyi sunshade so ọ sị n'ebe ahụ a na-ekwu nta na-ekwu imo mpe ya sị ịdị shọ n'ike ebe ahụ ife ozi nekwa ebe a niile nekwa ịmago ọ sị mba na onye a na o nwere ezigbo ọrụ na ọ ghọtara ya nka so ha gịrị nụ ya bụ nwata nwaanyị mpi eso ọkwa mpi eso ha mpi ya sị na ọma nso maka na ọ wụ onye Yoruba ka o nwere ihe ọzọ ọ sị na ọ chọghị ya maka obi ya nabata ha mmekọ ya na ọ bụrụ na ọ maka onye Yoruba ọ just na obi ya nabata hụ the person o so na ihe mere obi ya nabata ya because ọ onye Yoruba ndị Yoruba emego ya 30 because amaghị mana maybe ịma ụmụ nwoke abịa ha dị ịmago ha na-like ihe ndọga ha na-adị very stubborn o nwere ike ha sị na ihe a okwu m you defile me nke ahụ the personality issue ọhịa ji na-ajụ so o nwere ihe ọzọ dị onye papi ya hụrụ because ya nụrụ onye mba and that's it ịhụnanụ so it's not about ada ụka ọ dị nwoke ka a na-agwa ihe mana na-alụbata ihe na-eme mana aghọta ọ na-alụbata mmadụ alụbata a na-alụpụ ya alụpụ it makes no sense ị na-alụ onye Yoruba akọ contaminate their Igbo-ness ọkwa ihe anyị na-ekwu oneness a anyị na-epreach ya ọnụ anyị na-epreach oneness ka ọzọ na-epreach division isi anyị niile wu one then mmadụ chi ilu nwa gị ọ mmadụ chi ilu gị isi ya lụkwala onye ka ya lụkwala onye ka mana unuma that even within Igbo land o nwere ndị na-ekwe asị gị iwu ndị ọlụ ha ndị aka ntụtụ iwu ide achọrọ m ilu onye Mbaise ha ndị anya ilu onye mberi ha saịdị atọ oke Mile James dịka mụnwa na-atọ oke o nwere ike nna nụtara oke during the war o nwere ike were ihe mere during the war for survival o nwere ndị anyị nwa asị ndị ojota ụsọsọda atara oke atara m nkwere because survival nne ngwa na mmanụ m ya sorry ọsọ ha bita ọ nwere ike ọnụ nwa bụ ya n'isi that time unu the ambassadors of right so nwere ike ọhịa dị etinụ ji tọ
na okay o nwere ndị mba na ha alụkọ ndị Ọnịcha ọ bụrụ ndị ya na ndị Ọnịcha maybe I don't know but ndị Ọnịcha first of all ha dị very clannish I'm sorry to say ha na-alụ onwe ha ọ na-ara ha ahụ ndị Anambra na-like kwa ịlụ onwe ha ebe o nwere ndị ha bịa onye nụrụ ịnọrọ ebe hụ ụlọ onye nụrụ akwa ịghọtara maka gịnị as far as na anọghị n'ofu ụmụnna na wow so onwekwa ndị anaghị anụ from that side because o nwere mgbe ha lụrụ agha ha lụrụ agha unu gbuchiri ndị nwanne anyị so ha ga-alụ unu anyị lụrụ agha anọ na ịmago a na-azụ ana eme nke a unu gbuchiri ndị nwanne anyị bọta nwekwa na uru nụkwa n'ịlụ mmadụ na ịlụ onye mba uru mana uru nụkwa ya ezigbo uru ya iwe onye Igbo lụọ onye Yoruba first of all gị ga-mee experience culture ndị Yoruba first I won't even when I say hello ma'am, good afternoon ma'am. Ị gara oge nwụta ji amakpu ala. Echemi na Chikwudi that ụmụ unu ga-enwe the best of both worlds. Ị na-ekwekwa ịmakpu n'ala otu isi makpu n'ala wụrụ uru. Take it off. So yes, I feel like ile no culture ndị ọzọ otu ha na-eche eme ihe otu ha na-eche eme nkele otu ha na-eche akpa agwa ịghọta I feel that ihe ndị a uru just like you said ụmụ ga-enwe best of two worlds gị nwe nwatakịrị ọ na-asụ Igbo ọ na-asụ Yoruba ịghọta ebe ọ bụla ọ gara I feel uru na ya so but ọwụ ịchọ ịlụ onye mba lekwa ị ga-elezi anya ọfụma mara ma ị ga-eme nkwe ya maka na ọwụhụ by I love him mmanya hụ na love is not enough. Ndị na-alụ ndị mba ọ kara ha mma ọ bụrụ na ha bi na mba ofesi. Ọ bụrụ na ị bi na mba ofesi ọ bụrụ na ị mitiri onye Hausa mitiri Yoruba ịma na onye ahụ ka ị chọrọ ịnụ ha na-aga agụ akwụkwọ ha gụcha ha na-alọta akwụghọta but imitie onye ị hụrụ na mba ofesi si na onye a ka ị chọrọ ịnụ akwụghọtara onwe ka o si ada especially ọ bụrụ na ị ma na unu na-ebi na unu ya ebi ebe ahụ onwe gbasara gbasara ihe village akwụghọta onwe ndị ọwụ ha bata ọnwa Disemba anyị esi nke anyị eme nke anyị eme nke ọnụ onye Igbo ị ga-ama na ị nwere ike ịga tinye ị ga-enyere aka ebe ị ga-eme nke ịmago ịgata obere ozi soro ha na-eme ihe na mana onye mba anyị ama ebe ya na-ajụ ka ha nọrọ ebe ahụ ha na-eme ihe o nwere ka na-akpa nkata chere ka ndị ọgị hapụ onye left out now akpọje gị be di gị now si gị oke anyị anatago Christmas si ngwa Christmas Eve ka ihe anyị na-eme ka ihe unu na-eme ọ depends Christmas gịnị Eve that's not before 25th. abalị echi bụ agba Christmas o nwere ihe dịka ihe ahụ the tradition of the family because anyị na-eme party a na-akọ ihe ọzọ pati omenala akwa Christmas Eve ị ga-ata chicken ị ga-ata ihe na ị ga celebrate ihe amabeghị m Christmas na be di m so I don't know. Oh wow. Ị ga-eri ihe Christmas ka ị bịara ịgba. Yeah, sorry for another day because n'ụlọ adịghị mma. Udo adịghị ọnụ ụlọ. Ị ga-agba mbọ. Anyị Christmas ine na ha eme na city ebe a ka anyị na-eme. So anyị ga-aga ụka abalị. Akwụghọtara. Ụka abalị abụ omenala. Ọ omenala mana ejụrụ m ajụjụ m sị gị lekwa otu anyị si eme. Akwụghọtara. Aga ịmago during the day. I got it, child. There's no tradition. Ịlụ di na mba. Ihe nji jụọ ya nọọsị na ịma na-emewe ihe that na ị ga-enwe idea of ihe a chọrọ ime. Ana m ekwu Christmas emewe ihe dịka a na-eme olili mmadụ burial ili mmadụ a na-eli mmadụ ma ọ bụ
ma ọ bụ onwe ihe ndị ụmụ inyom ndị alụbatara. Okay. Ọhụ na-agba ha. Onye na-anya na ụmụ alụ ụlọsi ime inyom. Okay, go on. Ihe na-akpọ kai. Una ama ya no Gen Z. Make tweet ya ka mara ihe na-akpọ kai. Continue. So, ọ ihe ha na-eme. Akwụyọtara. Keko esi sonye nwụ na ihe ha na-eme. Ihe ha na-eme. Akụziri ya. Mmadụ ole na ole nwere obi ịmụ. Ịnọ. Na anya ọ dịghị not hard and fast mmadụ niile na-anabata mmadụ ole na ole nabatara gị bụ onye mba. Ị ga-ebidogodo ebe ahụ. Mmadụ ole na ole ịmago ga-atụpụrụ gị na asị gị ngwa lekwa otu esi eme ka mmadụ ole na ole ihe ọdịdị dịrị onye lụrụ gị. That is the only person that owes you. Onye lụrụ gị onye ga-akụziri gị. Onye lụrụ gị ga-akụziri gị nụ. Mba. Maka ọ bụrụ na gị na ka m sị gị na ndị niile nọ na the family, gị na the rest of the family, ọ bụrụ na na-abọ ndụ gị, God forbid onwe ihe merụ di gị, ị ga-anọ ọzọ ya. Gị na-emezie. Mgbe ahụ ka ị ga-afụ otu wee gị. Ọ dịrọ peculiar with ịlụ mba. Ọ dịrọ peculiar with. Ọ dị otu ahụ ebe niile. Because o nwego ihe mere na justice ịghọtara. Merụ na mba. Onye chọrọ iji gị mee, onye ga-eji gị 30. Ọ ga-eji gị ya. Achọghị m na ọ maka onye lụrụ na mba. Ọ bụrụ na ị bụrụ onye be ahụ. Ha ga-awasa gị ụda anya ahụ. Ọ ga-adị ofele. Ekwe m. Ịma nwa ọnụ Ikwu so much. ikwulite ọnụ like that. Ekwe m. Because ịma ha ka ha si eme. I think as onye mba, first of all him ji si ị ga-ele anya saa anya gị mmiri mara ma ihe ị ga-emenwukwa. Maka na ịbịaruo ị na-anụ ihe a na-ekwu mmadụ ole ga-abịa sị gị what we are saying is that iko woke up, we are saying that ịghọta. So maybe ọ bụcha bịaga a na-emegbu gị, a ga-emegbu gị times 2 ma ị wuru onye mba. But ọ bụrụ na o nwere ha na-akpọ gị ndị ebe unu, ị ga-ahụ ndị a na-akpa nkata until ị mara ihe. Okay, ka m sị na ịlụrụ onye ugwu asị gị na ịlụrụ onye mba ka m si Benjamin asị ịhụrụ nwaanyị wa ịmago ana-asị nwaanyị wa ị ga-ama n'oge maka ọsị ịfọ nwaanyị ofe mmanụ. Ekwete m agwa unu ekwete m ihe m ji na-ekwu emere asị ofu onye ada alụ nwaanyị ofu ya ị na-alụ ọ ị na-alụ the family ka ị na-alụ, right? So irrespective of me lụrụ na mba me lụrụ n'ugwu, once that na ebe a na-alụ gị anabatahụ gị, that treatment is constant. It doesn't matter me from France bịa o wee ndị gara n'ihu gwapịtị n'azụ onye chọrọ ịgbaghachiri no chere Adora mụ na Chidera chọrọ ịgbaghachiri now anyị abụọ na-asụ Igbo gị nwa na-aghọta Igbo achọrọ ịgbaghachiri Igbo a ga-anọ gị n'ihu na-agba dị ashịrị. No, the question is a ga-anọ gị n'ihu exactly. I have outside the bad. So the actually there, the actually still there, it's still significant. So that part of I'm not who neku. I mean for children, ilo the number. I'm not saying that no Homa. Exactly. So it doesn't mean maybe didn't takiri you can always navigate. You can, yes. The differences. All the quack or the like I said, when look at the okoro, chudubem, attraction handle. Ida hala kunle msemba because actually money ana Mustafa. But Mustafa got too far. Hello time like hair. So but I him trouble him them look at that money agi so kwa so. Igi na Chineke ono si bia ole ebe isi ị ga-eshi ekwu ka ị ga-eshi Yoruba ka ị ga-eshi. No, that's the thing. That is the segregation. O ta ko na sha bia small. Ihe ndị a bụ choice.
Maka igana bofesi. What are the tenants of that choice? What are you standing on to make that choice? I got you on dozo. Because because ihe mmadụ abụọ na-akọ anụ ma ghọta ha na-akọ onye nke asụrụ si asụsụ onye nke akọrọ si nri aghọta ihe ndị a na-akọ biko na adị m sure that na unu onwere ndị nọ n'ogbe ga-aghọta ihe m na-ekwu ka ya sị akwado asị m unu mechipụ ọnụ na ndị ga-akwado na ihe m na-ekwu ka anyị gachọta ha because mmadụ abụọ na left ka anyị gakwanụ. Afọ m bụ Ndụbụisi Chukwu, abụ m onye Nnewi nke dị na Nri Local Government, Enugu State. Onye na-abụrụ onye Igbo. M ga-alụkwa onye na-abụrụ onye Igbo ma ọ dabara m na-abụ ọfụma ahụ. Ma ọ nghọta m nghọta ya, ịmara dị na nwunye a bụ nghọta. Ọ bụrụ ibu na some people asị na magara na onye tọrọ m ọtụtụ adịghị na marriage, ihe dị na marriage bụ nghọta. Ndị mma ga-alụ onye na-awụ onye Igbo ebe ọ bụla na onye chọtara ọkpụkpụ ya dabara ya agaba. Afọ m bụ Chief Igwebuike Machi. Esi m from Anambra State. I am in local government. If Togwar, na I am Elmo. Man, what do I know? I'm not going to know now. I see you. I see a man with the more no big Kemu. I talk about me when I brought Igbo. Oh, yeah, money so fast. Or do you know being here? Come on, you came from Ebo Bona Bo and Igbo. Njama una hunanu. Na jabadantis mad habona na akọ. Una me support right. Onde tenda ole. Ihe at the end of the day we gini nghọta. Me onye gini ya na-enwe sense gbapụ ọsọ. Onye urugodo onye Igbo uru onye Hausa uru onye Yoruba the same thing. Chọta onye isi ya dị mma. Onye ghọtara gị, onye ga-akwụ gị n'azụ. Akụ ghọtara because nkwụdosi ike n'azụ ahụ bụ ọbara uru. Ọbara ezigbo uru. Ya na sị di na nwaanyị lụọ ọnwụ na bụzi ofu. Onye na-aghọtara ya nwanne si just cha slippers gị ma gịnị. Bife were ọnụ gị wee chie na. So ilu dị na mba dị mma. Onwe ihe ọjọọ. Ya ọnụ obi gị ga-ebunwu ya. Biko by all means Lord digi number. Ihe dị important wụ na ịlakiri onye ahụ wee ezigbo mmadụ. Na-agbachigejigbo agba. And that family ịlụbara n'ime ya. Ezinụlọ gị nabatara gị because ọ dịkwa oke mkpa. Asị is me and my husband ofu onye na-alụkwa nwanyị. Ịlụọ ị ga-alụkwa the whole family. So ọ ga-agara gị mma. Ị ga-amata anabataghala gị ọ mataghị onye ịlụga. By all means nne m lụrụ gawa. So hype again. Well, when I convinced them, I did not confuse them because me I don't know. And I again I walk a bicycle. We want to have na get wogen Eziokwu in the matter. But come June no na family unu. Onwe ni munu lu di number like mba ofesi or mba Yoruba or kaiju. Mu akare lo but ebede nne me ekwe. Mba ga work. Ade go akwa. I were onye lụrụ di na lụrụ nwanyị. Okay. Mba ofesi. No maka. Nwata nwanyị ahụ bụkwa ezigbo mmadụ. That's nice. Nwanne m nwoke too. Ọ lụrụ onye Yoruba. All ya would the calmest because my mom na go ya nwa ya. All the onwe shi ke ka gị. I feel not going too calm. Onwe because onwe shi ke ka gị. Man, my nice girl. I didn't the sweetest. The sweetness, you need me understand. Hey, what
I the calm consensus. Why you make I got consensus. Concentration. Concentration. Good job. So consecutor. I got you. I got go ta. I got go ta. I go ta. When you get from you. Consent. Good. Cherenu. Okay. Ndi Igbo na acting na gini Nollywood. Okay. Wait. Asikwa ma ha ndi Igbo na unu ga kpora mu oti English name simo wo. You're a minister of enjoyment. You see? Ngwa aye bidola. Aha ndi Igbo na act na Nollywood. Can we do with my mama? Patience Ozokwo. Nke mo. Chiwentalago. Chinwowo. Kanayo. Osula. Osula. Ngwa adora like riha na eri. Afford I'm telling you. I conse iri a na-eri n'ala Igbo. Okay. Mbadora ga-enweta ka ha dị m sure. Chere over confidence na him. Ngwa conse. Nri ndị a na-eri, ndị anyị na-eri n'ala Igbo. That is the okwa emena nnụ ị ga-ekwu ya na ihe okporo rice here. Mụ na ya enwe problem. Aya akpọ ya n'Igbo. Good. So mụa osikapa abacha. Ogene. That's my own. Ora. Forget Ora. Okay. Ugo. Ugo. Okay, Only had one. Vegetable soup. Ugo. Get master so I get you can share ya. Okay, because it halaji can make share because Igbo. Igbo mba I kwesi ga no round. Okay. Igbo because one Igbo round. Chinwendu. Akwe na Chidera. Onye wa se mo kala here. Otro kanta. Chidera. Wakego. Adora. Sobena. Chidera. Adora kwesi chagi. Ekwesi chagi. I know na social media mean. Yes. I know na Instagram. Twitter. Twitter. I know na Twitter, please. Twitter, TikTok, Facebook, YouTube, at Eziokwu Talk Show. Of course. Soro na anyị. Unu mee na nyanya ka love. Inye anyị comment. Ine spread the gist. Unu agwakwana anyị ihe unu che. Gwa anyị unu chọrọ ka anyị kwuo maka ya. Na comment section. You know we are here for you. So ihe ọbụla chọrọ anyị na-emere unu. Bikonu. Ana onwe na onwe okwu unu chọrọ ka anyị kpaa. Onye ọzọ unu chọọ dị mkpa ka anyị unu gwa anyị. Ị na anyị feedback na comment section. Ka anyị kwuo ya maka na ihe anyị ga abịa igwu unu gịnị ihe ọ bụ gịnị eziokwu. Ngwa ndị be anyị. Ọ mega onye ọ dịgo n'iko ya dị taa. Ka ọ dịnụ. Abone maro iba makawa neju kwesi. Agaracha must come back to Alibo neju kwesi. Sweet Melanie, testimony. Ezibonga basi.